ụmụ akụkọ mma akọlụ na anyị nwetakwa testimony ọ bụ ihe dị nnọọ mma Arinze Chukwu ịma ụmụ nwaanyị apụta obi na mba UK wee sị na ọ mụrụ ụmụaka ya na di ya gbasa ụmụ ya na-eme isi ike nya bụ especially ndị nwaanyị asịkwu na ọ na-abụ ya ọgụ na o nwee mbọsị o bulie nnọọ nwaanya na ala were ike sụọ ya n'ala ọ na-ebe na ọ kpọchakwa ndị eke mbọsị ahụ ndị eke bịa nwa ya nwaanyị bochie ya ọnụ so ọ na-ebe ọ mara ihe ọ ga-eme o mechie ọfụ ka anyị na-eme machimeka ndị chọọ ịnụ dị ndị chọọ ịnụ nwaanyị fabiaba ọnụ ka anyị na-asị ma dị 21 ị ga-anụ dị nwa ya ahụ dị 23 so o wee sị na nwa a ga-emebi n'erukwu ya nke ntizikwu ihe kedu ụdị ihe bụ nka o wee jee yọcha nwa ya nwaanyị achacha anya aka n'isi o gbuchie ya si ya ka fabulọ ya na-ewezi n'iwe na ọ na-ewute ya na fanụlọ ọgụ ịghọtago wee were aghụghọ gbuo nwa ya wee dịkwa mma ya na ya dị mma o wee bịa wee si anyị mee matchmaker tinye nọmbịa o tinyezie nọmbịa ahụ ọ si anyị gwakwa ndị ụmụ nwoke eziokwu onye ọkara obi ya bịa nọ nwa ya ọ chọrọ ka nwa ya pụọ ya n'aka ọ chọrọ ka nwa ya mmebi n'eri na ọ ka mma na mmadụ bịa n'ọnya onye Igbo so o wee tinye matchmaker mbọsị ahụ wee kwuchecha eziokwu si na nwa ya na-esekwe ganja nwa ya na-ese Igbo na-esekwe nne anyị nọ n'ime ọfịa and ọ bụ drop out okwezi agụ akwụkwọ duti ịkpa ọgwachicha anyị sisi kwukwu eziokwu ọ na-adị mma mmadụ ikwu eziokwu ị na-eme ihe ikwu eziokwu o nwere ndị ga-alaiki gị ihe atụkwa m n'anya so wee m abịa mechikwa enyi asị na o tikwe mama ya ihe na ọ na-ese ganja na ọ na-ese nne anyị nọ n'ime ọfịa na ọ bụkwa graduate drop out mana ụmụ akwụkwọ nke bụ nwa amụkwa na United Kingdom o jezie n'anya bus driver na-afụkwa na ọkwa n'ihe ọ na-alụzi bus driver and mama ya kwuo otibe mama ya ihe kwalụ mama ya igbo n'ala wee sụọ mama ya ike n'ala iji mama ya wee na-eti na-ebe kpọkwuo ndị uwe ojii bịa obochikwa onye ọnụ mma ya wee si ha ọ kakwa mma na nwa a n'ụdị ka nkelie enyi machalie gị ka egi baa m aka na a sị na onye nụọ dị anya elu onye a na especially ọmụọ nwa anya elu onye a na ka o chekwa ka nwa anụ dị o wee mee matchmaker wee tinye nọmbịa si na nwa ya dị 23 nekwe and o kwuchekwere na nwa ya na-akpa aja agwa ịma na ụmụ nwoke kpọri nne kpọkpọkpọkpọ ofe ebuka si na falike o wee sị fabia fa wee bịa o wee lalụ nwa ya lagalaga si ya na-ekwe ndị chọta gị ọkwa na ya o wee like ya nnọọ ofu onye ya na ya wee makụlọfịa kwa na-arụ onye ahụ n'ọnya kịta nwa ya anya lụziri ya na o wee bịa na-ekene Chukwu wee sị na nwa ya nwa amụgo nwa ọ na-akpazi agwa ka mmadụ duto ụlọ ikele onye ahụ wee kulu chenye una afụgokwen sokwele na anyị kene Chukwu n'ihe ọma mee ọ mụrụ nwa wee kuluzie down ifugo ma mụ ya nwa makwa ihe wee sị ka nwa ya nụọ dị ka ọ napụ ya njafịa ka nwa ya ghara imebinere ya na-afụgo ọbịa ka eji abụ ụfọdụ nwa gị kobe ikpe ọ bụrụ nwaanyị ịmachapụ onye ọbara abe gị mụọ nwa ọfụ ihe mama mmadụ ọfụ ihe ndị ibiefu anya elu onye a andị ọnụtakwa onye ọlaiki na mmadụ ya nara anụ ihe bụ na ọnụtara onye ọlaiki ọnụta onye ọfụ n'anya ọfụma okuluo down asịkwanụ ọ gasazi ka ọgọdọ ọ gasa nnọọ ka ọgọdọ na-afụ gị sokwele na anyị kene Chukwu ihe ọma mee ọnwụkwuo nwa wee kuluchie down wee sizi ya na o mechekwa ebidokwa ọlụ ya ọ bụla ihe mama ya jete Arinze Chukwu ndị be anyị solu na anyị kene Chukwu nye na anyị akara ịfụnanya ma kesakwa sikwa unu na-enechekwa ihe unu si good fine beautiful unu kene Chukwu ndewonu ka emesịa.